Now you check again. Our precious Heavenly Father, thank you for this day. You've made it to come to pass. Yes. We thank you, Lord, for your faithfulness. Yes, Lord. We thank you, Lord, for the love that you have for us. See, all these years you have been faithful. You have been faithful to us, every one of these families. We thank you, Lord, for your faithfulness. We thank you, Lord, for the love that you have for our family. Since from our childhood, you've been taking good care of us. You have not let anyone fall. Father, it is the thing of glory to give you thanks, Lord, for all of us. Oh, we have almost attained to the age of 60 years. And you have been faithful, Lord, this month unto this day. Lord God. Father, Lord, we know that you know all things. So my brother's name is Tukumaije. Lord, we thank you for how your eyes have been upon us. Various times we have been, oh God, you have never let us fall into the hands of our enemies, of them that hate us. Father, all these years you have been keeping us, delivering us, oh God, from all sins and shame. Father, Lord, even till this time, oh Lord, I know that you knows all things. Father, Lord, we know that we are in your hands. Father, Lord, and you are for us, and no man can be able to be against us. Father, Lord, today we thank you for it, that you have made it to come to pass. Oh, Jehovah, all this throughout the preparation of, oh God, to this day, Lord, we have been faithful of the preparation, oh God, of this occasion. Father, we thank you. And today, Lord, our faith is still looking up to you. Father, we know that you have started it all, and you will accomplish it. Father, you can never do your job halfway. Father, Lord, you will perfect that which concerneth us. Onye nwa Jehova ka nwa Chineke were ọnọdụ n'ime ndụ ya n'ime ọnwụ ya Jehova n'ihi isi na ndụ ma nwere anụ though we are living, we are or dead, we are yours. Onye nwa Chineke biko anyị mara gị n'oge a akwala ya ka Jehova. Ọ bụ gị Jehova bụ onye anyị na-arọ gị ka aka gị wee dị ike n'ebe n'ime ndụ anyị. We bless all our loved ones, all our brothers and sisters. Oh God, Father, biko ka ihe ndị nke fọdụ imeso ya. Ọ bụrụ n'ebe nke a ga-adọba ili Jehova ka ị were ọnọ ka ndị Mozis wee nọrọ nche ka nwa Chineke were ebi nke eburu anyị ji aha gị na-agọzi ya, anyị ji aha gị na-asị ya ka ị nọnyere ya. Onye nwe anyị ka ndị Mozis wee ndo nche n'ebe ọ nọ n'ezinụlọ a gburugburu ka nwa Chineke biko ghara ikwe ka ihere ma anyị. Onye nwe anyị ka anyị wee si otu a wee nọ.
that don't sound also. No. Say thank you for his life. Thank you for all he does in this house. Father Lord, as it has pleased you unto this day, we say, Lord, may his soul, Lord, find eternal rest in thee in the name of Jesus Christ. Lord, for all he left behind, we pray may you console. May you console. Of us as women, we cannot do anything. But with thee by our side, we can do more than exploit. Receive all honor, receive all adoration. For all that we travel from far and near, for this burial and funeral, we pray for safety. We pray for journey mercy through Jesus Christ our Lord.
ka site n'ịhụnanya gị Chineke ka anyị gaa n'aha gị ka ihe niile ka anyị ga-eme n'ụbọchị tata tọọ gị ụtọ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. I got putting guy because now I told you my profile. I am on page 3 of the service program. Onye nwanyị nọnyere unu ka anyị kpere Chineke site n'okwukwe n'ime Jizọs Kraịst. Anyị alara ahụ nwanne anyị nwoke bụ Davidson maka ili ya ka anyị sị na ntụkwasị obi anyị nwere na Chineke onye na-enye ndụ kpere ya ka o welie ya n'ụzọ oke ndị nsọ niile site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Chineke nna anyị nke eluigwe dị onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị bụ alaeze gị ka anyị wee ghara ịbụ ndị ụwa ga-emeri wee si otu a tụfuo nwekọ nke eluigwe, kama debe okwukwe anyị n'ime ọkpara gị onye bụ mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Obi m n'ọkụ ala mmụọ ị gaghị ekwekwa ka onye nsọ gị ihe ire ure. Ị ga-egosi m ọnụ ụzọ nke ndụ, n'iru gị ka afọ ojuju na ọṅụ dị, ọzọkwa n'aka nri gị ka ọ dị mma dị ruo mgbe ebighị ebi. Abụ 45. Jizọs dị ndụ gị ọnwụ. I ga-agụ sing the whole things before the sentences. Jizọs dị ndụ gị ọnwụ, ịbụ n'ime ka ị tụọ egwu. Jizọs dị ndụ gị niile, ịbụ ime ka ị bụrụ uru. Hallelujah.
Abraham na-adị ndụ na ọ ga-ejirikwa ọtọ n'elu aja n'ikpeazụ mgbe e mejisiri akwụkwọ anụ arụ nke a ọbụna na m ga-esi n'anụ arụ mbụ Chineke onye m onwe m ga-ahụrụ onwe m anya m abụọ ga-ahụkwa ya abụghịkwa onye ala ọzọ. Anyị ewetaghị ihe ọbụla n'ụwa, anyị apụghịkwa iwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova narawụkwa, ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. Ihe dị ugbu a maọbụ ihe gaje ịbịa maọbụ ihe ọbụla ọzọ ekere eke apụghị ikewapụ anyị n'ịhụnanya Chineke nke dị n'ime Kraịst Jizọs onye nwe anyị. Abụ 191 nke mbụ na nke ikpeazụ. Udo dịka osimiri na-eru n'ụzọ. Udo dịka osimiri na-eru n'ụzọ. Mgbe nsogbu bịara kedere n'ọnọdụ ọbụla ibe nwoke m si ọ dị mma, ọ dịrị Jizọs ọbọdị ya dịka na-echere ili agaghị abụ ọhanyị obi nke nọzuzi olu nke Chukwu olileanya n'izu ike obi. Ị na-eme ka mmadụ laghachi n'aja, i wee sị laghachinụ ụmụ mmadụ. N'ihi na ndụ ara abụọ na ọ dịrị n'anya gị dịka ụnyaahụ mgbe ọ na-agafe na dịka otu nche nke abalị. Ị wụchapụwo ha dịka mmiri ozuzo, naanị ụra ka ha bụ. N'ụtụtụ ha dị ka ahịhịa na-eto eto. N'ụtụtụ ọ na-agbawa ụzọ, ọ na-etokwa eto, n'anyasị ka ọ na-ebupụ ya wee kpọnwụọ. N'ihi na ị mewo ka anyị gwụsịa n'iwe gị, ọ bụkwa na ọnụma gị ka ị meworo ka anyị maa jijiji. Idowe ajọ omume anyị niile n'iru gị, idowe mmehie anyị n'iru gị. Iwe gị anyị emewo ka otuto dịrị Nna na Ọbara na Mmụọ Nsọ, ka ọ dị ugbu a otu a wee ruo mgbe ebighị ebi. Amen. Akwụkwọ Nsọ Mkpughe isi nke 70 malite na amaokwu 9. I'm reading is taken from the book of Revelation chapter 7 verse 9. Mgbe ihe ndị a gasịrị, mgbe hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'iru oche eze ahụ na n'iru nwa atụrụ ahụ. Egbokwasịworo ha uwe mwụda dị ọcha, ịgụ nkwụ dịkwa n'aka ha. Ha wee were oke olu tie mkpu sị, nzọpụta dịrị Chineke anyị, onye na-anọkwasị n'oche eze ahụ dịkwara nwa atụrụ ahụ. Ma onye lụpụtara anyị ka e wee mee otu ihe a bụ Chineke, onye nyere anyị mmụọ nsọ ya, bụ ihe anyị ji mara na a ga-emezuru anyị ya. Ya mere anyị nwere obi ike mgbe niile, matakwa na mgbe anyị nọ n'ọrụ na-arụ anyị anọghị n'ụlọ n'ebe onye nwe anyị ghara ịnọ n'ụlọ na-arụ anyị, ka anyị nọkwa n'ebe onye nwe anyị nọ. N'ihi na anyị ejisikwa ike ka anyị wee bụrụ ndị dị ezi ụtọ, ma anyị nọ n'ụlọ ma ọ bụ na anyị anọghị n'ụlọ. N'ihi na agaghị ime ka anyị niile pụta ìhè n'iru oche ikpe Kraịst, ka anyị niile n'otu n'otu wee naghachi ihe sitere na arụme dịka ihe onye ọbụla mere si dị, ma ọ bụ ezi ihe
maọbụ ihe na-adịghị mma bụ onye nwe anyị. Abụ maka ịba n'ekpere abụ 249. Jesus bụ ezi enyi anyị bụ njọ na ahụhụ anyị gwa Chineke ihe n'ime mmekọ na ịdị n'otu nke arụ ọbara nwa gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Kwee anyị na-arịọ gị ka inye nzukọ nsọ gị nọ na paradaịs n'ụwa ihe gị na udo gị. Kwee ka ndị niile agbapụtaworo site n'ọnwụ na mbilite n'ọnwụ nke Kraịst nwa n'ebe njọ dị ka a bilikwa baa na ndụ ọhụụ site na amara gị wee gafee ọnụ ụzọ nke ọnwụ baa n'ọnụ ụzọ nke mbilite n'ọnwụ. Kwee ka ndị niile na-eru uju Davidson tụmadụ nwunye ya Ijeọma, ụmụ ya Amarachukwu, ndị ọgọ, ndị eze, ndị ezinụlọ ya, ndị enyi ikwu na ibe na nzukọ nsọ gị niile nwee ntụkwasị obi na ị ga-elekọta ha anya nke ọma dịka nna, ka ha site n'ibutere gị mkpa ha nwee nkasi obi nke ịhụnanya gị. Nyere anyị aka, anyị na-arịọ gị n'ime ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị wee kwere na ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi. Ka amara na udo nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dị ebe anyị niile ugbu a na mgbe niile. Amen. Anyị ekele gị n'ihi ezinụlọ Davidson Eze nke anyị bịara ịnọnyere ịkwanyere nwanne anyị nwoke ugwu ikpeazụ ya. Anyị ekele gị na mmadụ niile ndị sonyere
n'oge awa onye nwanyị naanị gị bụ onye nkasi obi okwu ga-adịghị apụ wee gbara aka wee lọghachita wee na mgbe anyị na-anụ okwu a n'uche amamihe ga-abịa ka anyị wee mara onye nwe anyị n'ụwa a bụ ebe obibi anyị were okwu gị zite anyị n'ụzọ pụrụ iche ijikere anyị maka ndụ na-abịa abịa n'ezie afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Achọrọ m iji ohere a wee kelee the Cathedral Administrator, the Venerable Obi Chukwuemeka, ndị nyere m ohere ọbụnagodi isonye na the Divine Service. Na-ekelekwa nna m ukwu na nna m ochie onye nyere m ekele ebe a, bụ Reverend isi ezinwa na ndị ọrụ ya niile. Ana m ekelekwa ndị ozi niile nọ n'ebe a, na-asị ka onye nwe anyị gọzie unu n'ụzọ pụrụ iche n'aha Jizọs. Onye anyị ga-agba unu ume ma gọzie unu. Ebe m na-eji ozi bụ ebe Desi na worship Honorable Desi Eze. Anyị mara ya nke ọma na Church of the Transfiguration Ugwu Nzu. Anyị mara ezinụlọ ya, mana ka o si wee daa bịa gbagwojuru anyị anya, mana anyị enweghị ajụjụ anyị ga-ajụ Chineke, bikos ma o nwere ife na-eme Chineke na nzuzo. Oge awa anyị nọ n'ime okwuchukwu a na-ekwu today abụrụ ọzọ maka Desi, maka amara ya dịka mmadụ ọra na ihe banyere politiks ọ nọ ọfụma. Maka I will know that often time if I call him, ọ ga-abụ na ya nọ one way or the other ebe a na-eje. Anyị na-emekwanụ ka nna na Church of the Transfiguration Ugwu Nzu amaara ya n'ụzọ pụrụ iche, bikos na ọ ga-edele newsletter a ga-agụ ndị nne, and ị ga-eche that newsletter ị ga-aṅụrị ọṅụ na ịbịawa ụka nna. Abịa na cooking competition, a meriri ndị nne na nke anyị bịa ịzọ last wee nweta first position, maka na ya bụ nwoke makwara esi anụ nwaanyị. Si ezinụlọ ya ofe ihe na-agbagwoju m anya ọtụtụ mgbe bụ the way the man si coordinate his own family. M ga-anọ na chọọchị uju nwunye nwanne nwoke landị ya, ụmụaka bụ ndị izu bụrụ ụmụaka landị ya, na-ene anya ejekwute nwunye nwanne nwoke na-achị ebe ekwentị nwunye ya nọ, nwa obere oge jekwute nwunye ya denyewa na onwe ewe. So how will be wondering the way o si coordinate the family tinyeze etu ka o si eme agbasapụ okwu nke a bụrụ ekwe na o nwere ike nwunye etu ejiri ọga na-ara ya n'ụzọ bifo ọ chọtazie ya wee parịa dịka mama nnukwu. So enwere chọọ ya family adị enwe anụnụpe m ụbọchị asị m bịa ka igbe ebe ha nchebisiri ọnụ mana they are living in harmony. But today, ihe anyị na-ekwusi okwu ya bụ after this life, what next? So ọ ga-adị mkpa na anyị ga-elele isiokwu a, maka na isiokwu a bụ ihe ma amarụ ka m esi kọwa ya, mana onye nwe anyị ga-enyere m aka. Bụ isiokwu nke na-asị the troubler of our souls. The troubler of our what? Of our souls. Ọ gịnị na-enye mkpụrụ obi anyị nsogbu n'ụwa? Jikere n'ọdịna akụkọ gịnị na-enye gị nsogbu? Saa gịnị na-enye obi gị nsogbu? Metụ aka. Ile n'obi niile n'ebe a ọnọdụ, mana ime obi ahụ anyị enwere ihe na-enye nsogbu. Ụfọdụ na-achị nkịta mana ọ nwere ihe na-enye ya nsogbu. Si ya nọ n'ọnwụ ihe na-enye gị nsogbu, jụọ obi ọnwụ nke na-enye gị nsogbu. Agwa anyị
Jugere no gna ko ha gogo. Yere yo ti so mo ha ko gogo. So amalo mo ha go ha ni ko ka ga ha ni ka ga ahia. Onya wa ga ha po ai. Maybe by ga through the scripture. Anya man ko yene nya anyi so wa iji ko onya wa ji ai. Ai ga happy ko onya wa ga megene ga ha po ai. Kan na Mark chapter 8:31 to end. The Son of Man must suffer many things and be rejected by the elders, chief priests, teachers of the law, and that he must be killed, and after 3 days rise again. He spoke plainly about this, and Peter took him aside and began to rebuke him. But when Jesus turned and looked at his disciples, he rebuked Peter. "Get behind me, Satan," he said. "You do not have in mind the things of God, but the things of men." Then he called the crowd to him, along with his disciples, and said, "If anyone would come after me, he must deny himself and take up his cross and follow me. For whoever wants to save his life will lose it. But whoever loses his life for me and for the gospel will save it. What good is it for a man to gain the whole world, yet forfeit his soul? Or what can a man give in exchange for his soul? If anyone is ashamed of me and my words, this adulterous and sinful generation, the Son of Man will be ashamed of him when he comes in his Father's glory with the angels." You do not have in mind the things of God, but the things of men. So, no one banyere mmadụ nye anyị nsogbu. And kedu ihe banyere ihe na-akpata mmadụ, kedu ihe nsogbu mmadụ nwere? Cheta isiokwu bụ the profit of our soul. Nọmba 1 nsogbu mmadụ nwere n'ụwa bụ profit. Onye ahụ adịghị ezu ike. Onwere onye nọ n'ụwa na-adịghị achụ ka e nwee something o ji aka n'ụwa. Ọkpakọ onwe iji aka jiwede ndị nke iji. So onye ọbụla nọ n'ụwa na-agba mbọ ka o nwee ihe o ji aka. Adọghị anyị chọrọ ijide aka bụrụ isi anyị ji akpa agwa otu anyị si akpa, eme omume otu anyị si eme. Because o nwere ka ọ dị na ịbịata n'ụwa ibe gị a na-agba mbọ, ị ga-eme gịnị? Ruo mgbe eji anụ nwaanyị, ị ga-ekwu okwu. Ndị ọbụla na-azụ ụmụ ha, ị nọrọ maka. So onye ọbụla na-agbanwesi ike to make profit. Ịzụchakwa ụmụaka ga-eme gịnị? Azụba gị. So then ịgba mba bụ ihe ọjọọ. Jizọs mba. Mana enwe ndị ga-agbagide mbọ ya laik ife ụwa n'isi. Metụgode n'ọgụ n'akụkụ. Si anyị ịgba mbọ dịkwa mma. Mana ịkpata ụwa ya, ọ ya anyị bụgo. Lọtie m udo. Jesus will say, "What shall it profit a man? You want to gain the whole world. You don't lose anything. You want to gain everything in life. Business you want to gain everything. Yes, the profit. Then profit, Jesus Maria said, if you want to gain, not only profit, what shall it profit you? If you gain, gaining the whole world, and I will hand over the world to you." Before this dedication of the believer, I don't want to bow and pay them. Bow what they do to stay here and level what very here. Then you know one in it. Macaniga was also Jehovah one in Julia. He knew what do Madubi. Not in beginning.
mana ọbara Chineke ka ọ na-achị anya kpọrọ isi anya nye ka ya were ụwa Chineke nwere tinyezi anyị n'ọtụtụ nsogbu. Mgbe ọbụla abanye ile anya na ebe anyị gụrụ after ka o kwuchiri na Mark 8:36 na Mark 6:19-24 Jizọs wee gwa ndị mmadụ okwu wee sị ya n'ebe akụ onye dị ka obi eme gịnị ikwugidekwa ya n'ọnụ ji ebe o debere ihe jekpa anya aka gị na-eme ọkwụrụkiriwe gị o nwere ike na-asị na this man bụ gentleman because not gentleman kịta etetara ha ma jekwa ebe ọ paakị moto ya mee gịnị biko kedu onye a ga na-akụpịa moto ya kịta ọka na onye egwu okwuchukwu achọrọ m ịma kedu onye ga-anọ ebe a nụnwa ị na-anụ na ọkụ na-agba be nkịta ị nọ n'ụlọ ụka a na-ekwe nso nwunye gbanụ vileji shute na ọkụ na-agbakwa be ndị ihe ya eme relax ya na papa abacha na ihe niile eji eme ashadị na ọkụ na-agbakwa chọọchị ya shọ n'ụkọchukwu na ndị n'onwe anụ I don't know whether you are getting me. Ya ka na o nwere ihe a na-ekwu chọọchị na ọ dịkwa mkpa na ịnọ n'okpere ihe ebibi ọchọ mmadụ adịghị ụka maka gịnị onye na-ekwe gịnị bụ odebere na chọọchị bandị nọ nwe oge onye nwa doneti na gịnị ya na-agbaji onwe ozu osi ụmụnna achọ ọgụ na ọchị chekwa na ihe emebiri ekwenye ya na ọsọ kịtịkịtị a na-achọ oche na ọmadụ nwụ mgbe agbatakwa ọchị ahụ na-abụrụ ihe mere ọbaji ya because the treasure you prepare that is every time abalị ọbụla ofu nwoke eketere nwa nsogbu na be anyị nwa adị megheri ya n'otu a ọchịa gị ka oke enyi ya nwee iwe tere gị debe ka enyi ya ụdị ekwe nwa anyị ele ndị mmadụ aka one day ọchịa na ọgwụ nwere ya ọchịa na ọgwụ ndị ekikere na aba ọchịa mgbe ịpapa n'ime ụlọ gị tọrọ ya ipad ya gidigidi ifurie n'okpuru bed n'oyi palọ pam onye na-enye ọcha nwanyị achị n'ọgụ nwere ọkpụchi anya nyere mmadụ gịrị ya n'ọgụ nwere unu lee n'okpuru bed mechie fugbo akpa nke ọzọ n'uhi anya were ndị na-akwa n'obi otu esi ebe dị onye ozugbo ka ọ ya abụ onye dọkwa n'anya chụọ ma na o nwere ihe megide ihe nọ n'okwu o kpuchichie ya gazie ka ọ fụọ ilu na-edokwu ụmụaka na-abụ isi a na-ede mma ndị a na-eme ka ha na-akpaka ụlọ ọ gara onye tiri ọ na-ejekwa okiriwe ha ebe ndị ụmụaka na-eje ọ na-ekete ha ụmụaka mee ka ha akwụnye onye ukwu osisi kọba nkata ọ sịrị ọ dụwakwa ebe ya debe ebe ya bụ ndị ụmụaka na-eje oge a gara onye tiri ọ na-eje mee gịnị na-abụ ya jedokwa ebe ọ na-eje ọgwụkwọ ndị ya ọ na-eme ama ka akwụrụ ọnụ ezube ya ọ shọ ka gịnị Bishop onye onwe ya edebere so mgbe ọbụla ọ na-adị trọbụl the man adị ala ahụzụ ụla ọnụ na ha kpara m omege otete ọnụ na ha na-ewere ha na-eme saịdị n'ebi ya na o nwere mgbu eti otete ọdụ o mee nya nwa mmụrụ ntu nwaanyị na ọsha buru ihe n'afọ ọsha ọgịnị ọsha na ya shi buru n'afọ nwa mmụrụ ntu ihe nwa natara nye mewu gịnị maka na obi eme gịnị ebe ahụ ebe obi anyị dị nsogbu mkpụrụ obi mmadụ nwere be ihe anyị nwere and ihe anyị na-achị he called the crowd to him along with his disciples and said, if anyone will come after me, he must deny himself. Am I humble man? He denies self is the enemy of every man. So why well to self? I hardly do I you won't worry. Every time I get there, you know, you know, I can't wait to the shoot. Really, everything I have, yeah, another one after. I say that Jesus is the location. He has the master of location. Big issue with there, What is the boy?
mmanya bụ ọrụ anụju ahụ enwere ike wepụtazie nke unu na-ada anya ọ gịnị bụ nsogbu ndị ahụ nwere ịhụju ahụ iyi ala na anụ ikuku nyeghachi nke ka nke emelegere ama ọ ya adọghị ịṅụrịcha best house ife a n'ụlọ mgbe a na-ekwu okwu n'obodo ejikwa nwatakịrị chi obodo oyibo ma isi na osichaka kafancha anata ebido na-ewenye nke ọ na-ewenye isi ọwụwa efu ọ na test ụlọ ịrụcha gwụrụ ịdakwala hama mba so dịkwara ihe bụ nsogbu self so n'obodo anyị n'otu anụ obodo anyị Naijiria nọ bụ self anọ m luxury there ya nwere dị ya na ahụ na-asa ndị ha fugoro na ha na-aba na ndị ọchịchị ugbu anyị ha abakete mmanụ na o nwere level agụmenti dị ukwu onye ọbụla alụchi n'obere oge ọ na-ekele ya na-aba aka ka tọpik a ga were ọkụga achịrazụ ọchịbawazi kata ọnụketecha aga ya na ịkụkwa nkịta pụrụ also need to know how from this nation well na to be less we go to bank when I buy ọ bụrụ ogwu onye a na-aba na ọ bụrụ fọ ya na-eme gịnị ọ bụrụ ma na-enwe ndị bụ ogbenye na-aba ndị mara ya sị gentleman ha fụchakwa poverty na-eme mmadụ ọ dị egwefute wickedness na ebe ndị ụfọdụ nọ ọkwa poverty ịtakwa ogbenye ụfọdụ ndị big man kachakwa ndị dị pọl mma I'm telling us the truth. Were obere ihe nye ogbenye ọ na-ejezikwa n'ụzọ otu nwa ọkwatu onye baro ọ bịakwa ụbọchị anyị akpọchi enyi ị ga-achọpụta oge eme na ndụ gị. Yes? Can somebody read it for us? Chapter 3, 1 to 4. M ga-appoint 3 things self na-eme ahụ. This know also that in the last day, n'ọgwụgwụ oge anyị nọ n'ime ya, perilous times shall come. Perilous time, dangerous time will come, yes? For men shall be lovers of their own selves. Men shall be lovers of their own self, yes? Covetous, boasters, yes? proud, yes? blasphemers, yes? disobedient to parents, yes? unthankful, yes? unholy, yes? without natural affection, yes? truth breakers, yes? false accusers, yes? incontent, yes? yes, despisers of those that are good, yes? traitors, yes? heady, high-minded, lovers of pleasures. Then again, lovers of themselves. This one, lovers of what? Pleasure. Open up the comment. All self. You marry here, the mother that self. Ihe na-azọ dịka n'ụlọ ọgwụ na-enye n'ahịa ma amụọ ihe iri n'ọnụ n'ahịa biko ndị niile shuga na-ahịa shuga ahụ ebere n'ikuku bịa n'ahụ gị shuga ahụ oshi n'elu bepete ndị ihe a ga-agwa gị ndị dọkịta ga-agwa gị erizikwana nke a na shuga bịa nnukwu na ọ dị n'ahụ gị adị onye na-ala self like ya ikekwe na igwe na-aṅụta ihe sugary na agbawazie gị na ihe ndị otu anụ just avoid it. Then ọ bụrụ na ịlọ ọgụ your soul you will avoid them mana ọkwa na ịlọ ọgụ self ị na-eme gịnị ị na-eri ya. I know a man from this place Ofuma bịa anyị ọ kachara ụlọ ọgwụ anyị dechepecheri ebele dechecha happy na ọ survive terrible sickness. I say ndị ihe dọkịta gwara gọcha anyị na ọcha anyị anya aṅụkwụ na mmanya na ọkwa na ọ chọrọ ndụ ya nye mere gịnị ya aṅụ na mmanya the man ebido bịa ụka maka mgbe ọbụla mmanya na-egbu only to discover next week ya na the man na anụ ọdụ mmanya wee nụwazie ihe sef ome isiri for 1 week ịma na o nwere ihe ị ga-eji na-ahị ya ọbọdụ ijekwa erie ya ozugbo ọ na-aṅụcha detin ihe a wee na-achite
wee pịa the man. I said, man, I don't know. Jesus will, except one deny himself something, that person is will not be saved. Obuna, Edi na-abatakwa ụmụ na-abatakwa agụ nwaanyị na ọ na-eme gịnị onye ọbụla obodo onye ọbụla na-agbakpụ n'ime ụlọ nọ na anya gwukwe ọ nwere ọnwụma na anyị na-abi na ya den ihe anyị ji ama na sef abịa bụ ichikiri ụkwụ ya ọ na-emu oche ji na-ere ịnụ akpụ mkputukpu nwaanyị buru ibu ọfụma mana ọ nwere ndụrụkwu ọ na-ezo ọkwa na anyị niile nọ na ya dị onye ọbụla aba abịa aghọtabeghị ihe na-eme ụmụ okorobịa niile bi na ya a na-agbakpụ ime ụlọ nwa na onwe m a na-akpụgosi ụtọ nke mme gịnị onye ọbụla onye ga-aga na ọ ndị iro na-eme ọ na-echechie ya ya isi onye iberibe dị ka ikpụnwuru blọk ilu nwụrụ ụlọ ịnọketa ịnọ obe mmadụ na-ekogheri lee onye ọbụla nọ n'ime ụlọ edafuru ọchị ọkọba ya sọbụ na ị nwere pasta ị ga-abịa be ya abịa bili wee kọgide nwa okorobịa anụnwa ọ makwa na nwaanyị a eme egwu okenye ada o bidonela akparamagwa dị otu ahụ ana iji nwa mee gịnị mana nwa okorobịa dade sef gbagotere ọchịa nwaanyị gị nyere nye ehe maka anya jonye amaghị onye m jọji ị na-ayọ ya si nsi gị jebe na ya na-egonye oge nwaanyị vụnye onwe na isi na ya na-ayọ gị enyi isi ya na-eme nke a ya ga-akpọ oke ya ga-akpọ onye nke a ha batanụnụ atie gị gbagba nwaanyị na-ebe ọkpọwa mbụ di enyi fonko ọgaba ozugbo anyị na ozugbo ọkpọwa nwa ya nọ Legọs anya na-ataba anya bịawa ozugbo negwado nwa iberiberi aji ọba na ọchụodie nna nnọọ lelee n'ihe adị niile a na-enenezi otu a na a ga-egbu gịnị a ga-egbu nwa okorobịa nọ na ya ada ahụ ọkwa nru mba obi oke nwere ego nọjuo afọ na Lagos onwe ihe niile o jie ma this young man surprise anyị ozugbo ọ bata ọ sị mama ya na ọnwa ya ọkwụ don't worry ya banye ebe anyị ọ na-azọ okwu n'ime oshadi ga finishing ọ bata kpọọ the young man chaki ọsha na ya na-asụkwara onwe ya akwa n'ihu gị mama ga-ejekwa ote agbago ejere ọzọ bata tụkwasị ya ọnụ gbagbagbagbagba enye ebiri onye wee gwuo ihe a ọ gwakwara gị ya ma ya ga-esuri ọsha nna n'ihe egwu gị adịsi ụba na ịmakwa n'ote a bụ mama ya si emezikwa peace na ọsha mama na ihe egbugwo ọsha adị nna ọmọkwere ya na anya esi mana ọ bụrụ na sef ahụ nọ n'ime ọma njụdụ ihe a ga-achị bụ mama o nwere ka ọ kpọrọ nwa ogbenye kpọchie nọ n'ebe a na-ata afọ nwa nke ya na-adị otu ọ ga-akọgide dị bọọ ya nọzi n'ime ụlọ na-eme ọchị oke na nwa abaghị uru ọbụla na onwere uru ọba gbakete kwukete ọchị ọkwa nwa anụ a in fact na this boy is very stupid ọchị na-ebịa ọchị na ọdị nka ọchị na-ebịa na nwa m ọchị na ọdị nka ọchị amama na ihe mere bụ na oge esi ya na Lagos ọchị awa so onye sef na-eme anya akarịka eleghị anya nkịta ihe iwe na-ewe nkịta bụ sef ikwe ha agbaga ịbụrụ ebe ahụ some forgiveness so many things sef na-eme so ọ na-abụ enyi obi gị dị ọkọ ọtụnya na ihe mere o ji dị hot abụọ na weda dị hot ibi na enwegodo ntinye na air condition oge nkịta ọnwụ na-enweghị idea mmadụ nwere ike nọ na air condition hita na-eme gị maka ihe iji na-eme abụ because of egwu ọnwụ ọtụtụ ndị mmadụ arapụgo Chineke ịchụcha protection nkwa ị ka na-anụkwa na ndị iro onye egbute onye amụ m ka ị na-anụ ya
ọgwụgwọ nke o ji egbu mmadụ, ọgwụgwọ nke o ji echekwaba onwe ya, ọgwụgwọ nke o ji protect. Still, bọchị ọ nwụkwala asị na ndị ile onye eme gịnị? For protection. Instead, the court will protect her. Court and can move, a Jabujana on a court and can waka. Nanka, 2:1. Each and all ball banaba. I should have about 3-1 and I want 4-1. Up one day, well, for protection, Bani, Bujaka, and no Budi handles on it. Now, where is the protection? Ụfọdụ gbabara na eze nwanyị ka ha dị protected. Lucy na eze nwanyị nwa ọnwụ hụtọ. Onye nke agbabahụ na eze nwanyị asha ma ọ bụrụ na onye emecheghị ihe mmụọ mmiri anụwa n'ike adịghị kwuo onye nke ahụ mee gịnị? Onye nke gbaba nwụrụ, onye nke a na-agbaba nwụrụ, ndị ibe protection nwa dị. Nwunye Job wee si Job, ebe Chineke na-agọrọ ihe niile o ji gọzie ego, ọ bara uru na ị ka na-efe Chineke, look for protection or curse God and die. Ọ sị na ị na-ekwu okwu dịka onye nzuzu mgbe chi ha natara ezi ihe n'aka Chineke. N'ihi na aṅụrị ọṅụ naanị ihe ọjọọ pụtara n'ime ikpere Chineke. Why can't you be what? Why can't you rely on God? So people are looking for protection here and there. Yet, ihe a na-anwụ kịta karịrị ha. Even where enwere ihe ndị ọzọ, people are more dying. 70 years, no Abuja. Then I'm all going to come on, I go to minus plus. Minus good. So if not one day I'm going to go 17 here, I'm not putting. I'm not going to have a child never. Then I'm going to 270, minus good to fall. If only you were here. Then ask yourself, where will you end? Apostle Bekaiman and Paul were the first king in the Bible. The Samuel again anointing, yeah. Man, at the last days, Samuel came Saul. As they go in the new on John Bassy. After that, there was no one Bassy. After going to the next day, King Saul, Jerry, Aga, Ewe and Aga. You must die for something. Die for something. Jesus must be honored. Must be honored. Must be honored. Jesus must be honored in my life every day. Hallelujah. Jesus must be honored. Must be honored. Must be honored. Jesus must be honored. Onye nwa ịtụnala ihe ọ gaghị aga ka tebụl a nyere anyị aka ibe ndụ nke ga-enye ezi aha nsọ gị otuto ka n'ikpeazụ onye nwa anyị ka anyị nchagwa ụzọ dị ga-eketa oke n'ala eze gị n'ezi aha Jizọs Kraịst bụ onye nwa anyị. Your hands for the Lord. Hallelujah. Anyị na-ekene mmadụ ncha niile mana oge ekene na-abịa. Anyị ga na-abụ abụ inye onyinye abụ onyinye ji wee kwado ezinụlọ. Anyị bịara na befa atinyere ha ji egote pure water ma ọ bụ ọjị aṅara. Jehova bụ Chineke, Chukwu anyị na-efe, Chukwu ribo otuto n'ibe ọkaka. Chineke, onye anyị na-efe, Chukwu
jupụtara n'ọtọrọ nna eze nke ndị eze onye nwe n'inwe mmadụ niile riwe otuto onye nwe nnachi ị mara mma ezinụlọ late Mr. Davidson ga-abịa ebe a maka ikpe ekpere na ndị be eze niile a ga-agbagote ebe a ezi onye nwanyị na Chineke anyị eji ezinụlọ Davidson eze maka nwunye ya nke ụmụ ya nke ụmụnne ya nke ukwu ibe a na-aka ịgọzidere ha n'aha Jizọs ha nọ n'ihe mbụ n'ihi na ịkpọpụrụ Davidson a na-aka ihe bụrụ nkasi obi ha n'aha Jizọs ekwela ka ihe omume ekwela ka ihe ọjọọ na-akpọkasị ha ma ịkpapụsị obi ha ị ga-eburu ha n'ụzọ na Jizọs Kraịst Chineke anyị n'otuto onye taa nwanne anyị nwoke bụ Davidson anyị na-ekele gị n'ihi na ị nyere ya nye anyị ezinụlọ ya ndị enyi ya ihe ara ya bụ onye anyị na-enweghị kasie ndị niile na-eru uju obi nye anyị okwukwe ihe ọnwụ dịka ọnụ ụzọ nke ndụ anyị wee gaa ije anyị n'okwukwe ruo mgbe ị ga-akpa anyị ejikọta anyị na ndị buru ụzọ ha na Jizọs Kraịst ka ọnwụ lepụtara anyị na mmeri nke mere anyị ka ọ bụrụ anyị oge anyị ga-eji tụkwasị obi n'ime ịhụnanya ya ya anyị na-arị gị okwukwe n'ime ya ebe ị na-adị ndụ na-achịkwa achị gị na nna na ọkpara na mmụọ nsọ ruo mgbe ebighị ebi were ebere gị leta ndị ije niile tụmadị ndị niile si ebe dị iche iche ebe dị anya na ebe dị nso wee bịa soro ezinụlọ nke a n'iru uju ha ga-alaghachi biko nye amara ije ka ha wee laruo n'udo n'aha Jizọs.
gara enyemaka Chineke bụ nsọ ụmụ agụrụ na-edobere n'azụ ọ bụrụ na ebi ga nọ onye na-adụ ugbu a mgbe niile dị Kedu the song? What the song? Come here. N'aha Cathedral Church of Emmanuel Ọmagụ na ndị niile ife ebe a anyị na-enyefe gị ihe a expenses niile ihe mere na ọnwụ papa gị ọ ga-akọvi anyị nwekwa balance na dịta anyị na-agwa gị ma ihe niile ma ọjị anyị na-enye ha ọ gaghị agwụcha. God bless you. Doc, mgbabịa kene ndị bịa ebe gị on behalf of the family. Praise the Lord. Eji m aha ndị be eze niile wee na-ekene unu bụrụsi afọ ihe niile unu nwere ime tata ebe na-anyela anyị na ọnwa anyị nwoke Davidson Eze. Chineke gọzie unu niile unu ga-anakwa nke ọma. Chineke gọzikwa Emmanuel Church, gọzie ndị ụkọchukwu na ndị na-arụ ọrụ ebe ahụ ka ha si omume anyị na ha amaka. Ha nwere good relationship with this family. Achịkwa ka osi etu a na-aga ruo mgbe ebighị ebi. Chineke nọnyekwere anyị nọnyere unu ka aka unu aka ọrụ na-agakwa ọfụma ka ndị niile na-abịa ụka na Emmanuel Church okwere ezigbo obi na-abịa na sọpọt kwa Emmanuel Church. Nke a na-arịọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. Ọrụ gị ahụhụ gaa ije gị nke ọma n'aha mmụọ nsọ na-edoghị nsọ ka ebe izuru ike gị bụ na paradaịs ndị nsọ nke Chineke n'ihi ndị nsọ ndị ji okwukwe gosa gị n'ụwa ka ha gide sọpụrụ ha ngọzi. Ime oche cherebezie ha. ebe a ga-edobe arụ nwanne anyị Davidson n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Nwaanyị mụrụ nwere naanị mgbe dị ndụ. O jupụtara na nhụjuanya. O pupụtara egbudakwa anya dịka ifuru osisi. Ọ na-agbapụ dịka onyinyo. Ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbakwuru ma ọ bụghị gị, onye nwe anyị bụ onye na-eme nwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Ma otu ọ dị, gị onye nwe anyị Chineke kasị dị nsọ, gị onye nzọpụta dị nsọ kachasị ebere, ịrara anyị ihe n'aka ihe ụfụ dị elu nke ọnwụ ebighị ebi. Onye nwe anyị mara ihe nzuzo niile nke obi anyị, emechila ntị ebere gị n'ebe anyị nọ. Rapụ anyị onye nwe anyị kasị dị nsọ, onye kasị nsọ dị nsọ, onye ikpe kwesịrị ekwesị nke dị ebi. Ekwela anyị dapụ n'ebe nọ mgbe ikpeazụ nke ndụ anyị n'ihe ụfụ ọbụla nke ọnwụ. Page 13. Order of service.
nkwupụta nke okwukwe ihe niile nke nna m na-enye m ga-abịakwute m gị onye mere ka Kraịst n'ọnwụ bilie ga-enyekwa ọnụ ọrụ pụrụ ịnwụ anwụ ndụ n'ihi nke a obi m aṅụrị iwe ọṅụ mkpụrụ obi m etegharịwokwa egwu ọṅụ ị ga-eme ka m mara ụzọ ndụ ọṅụ niile dịkwa n'ihu gị Abụ 145 on 2014 mgbe a na-abụzi abụ a na-adịghị Igbo n'ala ala dị mma karịa ihe onye nwe anyị nọ n'elu unu anyị nọ na page 13 section 21 site n'okwukwe na olileanya nke mbilite n'ọnwụ bara ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst anyị agaghị mkpụrụ obi nwa anyị Jefensi ya n'aka Chineke mkpụrụ ihe niile ọdakwa ahụ ya gị n'ala aja ala aja ntụ bara ntụ nzuzu bara nzuzu ka Chineke gọzie ya debe ya ka onye nwe anyị tụkwasị ihe ihu ya mere ya ebere ka onye nwe anyị gosikwa ya ihu ọma ya ma nyekwa ya udo onye nwe anyị nọnyere unu onye nwe anyị Davidson izu ike ebighị ebi ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị niile nwere nke ezumike dị n'udo anyị achọrọ mmadụ iji aka tinye
aja n'olulu a. Ọ bụrụ na ị nwere mmasị were shọvel ejikwa n'aka adị m abụọ na ihe na-agọzi bụ ngọzi ejikwa n'aka ị gara iburu abụmọnụ were shọvel ma ọ bụ ọgụ. Apple 216 on page 14.
connected to Paragon TV. I'm going to go for my partner with me. But that's what I mean to all the chipmen. Yes, I have here Princess Okafo. Princess, you are welcome. The princess. Magana, princess, you had fun. So, my princess, you are welcome. I can see you. You are welcome. Ladies and gentlemen, before I want to recognize my personal person. Honorable Fela Nebelaka. Honorable Kinsey, yes. Yes. I see the benefit. 2 minutes. I will believe it. I'm doing that. You are trying, it's not easy, my brother. You get 2 seconds to get the one. Yes. I don't care about the canopy. I'm not going to miss it.
Very, very important.
Ndo sana anyị na-ekele ụlọ anyị na-azụ ụlọ nnọọ ebe m si oweta ka tụgozi ya mmadụ kwuru mmadụ n'aha Jizọs Akọbụrụzọ anyị na-asịghị nnọọ somebody's former dad the political guru anyị na-asịghị nnọọ Akọbụrụzọ n'Enugu steeti Akọbụrụzọ anyị na-asịghị nnọọ Otokwa blọga anyị na-eme n'afọ odogwu nke ate odogwu anyị na-asịghị nnọọ biko ndị ọzọ na-abịa na-abịakọ ndọrọsọ ebe a ka ndị na-aba ji nwayọ nwayọ na-enwe anyị olu usoro bụ tinye aka ọha ịma na enwela ndị na-ebe a all the members all the chairmen PDP to local government a na-ekele gị a na-asị gị nnọọ to local government a na-etu gị ide Ọkọbụlụzọ ọnụ na-ekwuru na-ekele yi ezigbo mmadụ ka ebo odogwu ndị ụtụtụ wee bili anyị na-asị gị nnọọ Yes, Inanya, if we depend on Ganania, Ndekano no more, has enveloped 22 crates of malt. Did you ever see the fan and Ganania? Ladies and gentlemen, all we give to the Nevada table. Eba can receive any and receive for Tapa. Home now, Kuyagonaku, we're questioning a table. We're sitting up with you at the paper. I now see them now. I now see God bless you in Jesus' name. We're looking at the house. Under the Naguna, don't know the visit. Leon had a convoy. So see if I can boost our lady. Pimu. Onda gonna be sitting now. Hazuru keme, Jakaria Loba, Maya Karia, Eka Karia. I'm going Ana kubani na aka bando ko kubano na aka no. Yes. Ndaga
anyị na-asụ nnọọ. Igbo ole na-egbu men and women all the best in Oti live the best. I want to be here. Yes. I have seen it now. I do my small. How to give you a presentation? Oh my day. Ezike. Diko, nna na-aba abụọ mmadụ Ezike. Dino Ejirika. Ọ dị ha na Davidson bi. Na-emekọ ihe na aja na-emekọ n'otu n'otu. Ndị nwoke na ụmụ nwaanyị bi n'otu. Ọ wutere anyị chiekwana mgbe anyị nọrọ ihe a mere maka Davidson abụghị ya na-ekwo ekwu ọ bụ onye eji eji ihe o wutere anyị chie karịa ka o mewutu n'onwe unu maka na ọ bụ ịchịkwa ya mgbe ịkpakwara ya ụtụtụ ezu anyasị ọ ga-aza ya mana ebe ọ bụla ọbụbụ etu anụnwa a sị ka anyị tie ya unu nwa na-ezi elu anyị na-adị ezi elu o megonu ọ bụ ihe akwadoro ọ bụ emegonu ya jere anyị na-abịa anyị na-azụ n'udo ọ ga-anyị kpachiekwana karịa ka ọ anya n'ụlọ ọtụtụ biri biko toro ihe ahụ adịghị anyị ji wee bịa isi ka o wee na-ete ndị ga-aba anyị ihe ahụ abụọ ihe anyị na-ekwukọritere anyị na-enye nụ biko toro tachie ndụ biko ụlọ agba na kanụ na-atụrụ anyị kanụ anyị chọrọ anyị tọrọ bụ o mere ada so that's all. Thank you very much. Thank you. I know, so no. What was I going to do? Can you do the MC? Can you try MC? When I'm not MC, I'm never. MC. Yes. MC. I went in my pocket. Because Daddy, I'm not a power in the room. Tosiana was good. Eze mwa keze kene di soma matano. So mwa gamu mwa yenge kwana kemba bana. Kemba be konya bana na. So mwe ma yo be ke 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 kemba. Matamu mwa mo yise ko wana. Ja mwa ma. Otu ni we yaba. So konna na se. Kawe ya wosi. Okay, thank you very much. Ibanika. Ibanika. On the yard. I never Sunday I didn't do so. No, Jennifer. How about you didn't ever? In any phone, I have to go from a hand on a comfort. So you're supposed to have Canada Busari. My company and the Busari, not the truth of pictures. I am sure no. I need to buy one or two things. Come on, do not. Thank you. Praise the Lord. Hallelujah. I am going to go next. I have been a yak. Because I am there. Oh, I have to know your business. I want to know what to cry in the light. So here we tell I now have word that man them from room. Now I'm going to go. We do the most name. I'm calling you. They buy me. I'm going to head. So I can't go one word. Because again, I had to thank you very much. Yeah. I don't know that number.
Jésù. Ọ̀nà wà lọ́gbọ́. Àbá tí mo yà kára kàrà jìrà pẹ̀lúwẹ̀. Ọ̀nà ti kẹ́ bá kàrà náà wà fọ́tọ̀ mọ̀ ya. Títí wọ́n ti lọ́gbọ́n nà kàrà ká. Yes, bíkọ̀ fẹ́ yẹ dọ́gbọ́n lókù. Thank you. Every of the processes I now pass local government taking out thank you. So I say so people them I
as in the party anyị bụ anyị emewe ha anyị kwesịrị ime nke ọzọ kwala ya ka adịla anyị na gị anyị na-ahịa ka ịtụkwa na akpa nkata nwoke na akpa ndị nkata nwere mgbe a na-ejido ugbo mmadụkwa ewelụdoro nwaanyị nọchụwe so mana anyị na-ahịa ka ịtụkwa na akpa nkata on a later date anyị na-ahịa ka akpa kalisi anyị cha ịbịa kele anyị akwado ndowo ka anyị debe ka okwu gị aka anyị na-anyị ga-agba anyị ga-eji oji tụrụ kalisi anyị na-anyị ga-agba oge ma anyị bịara isi ụlọsọ udo ọrịa ihe mere ọ dịbụ oge ka ọ dịbụ ọgụ ọ na-ewute ugbu ka ọ na-ewute anyị ọ na-ekpori ihe bịara na a na-ewute n'inweta anya nke n'aka na onye bụ onye nwere ike isi ọgwụgwọ nwa na-emejikwa ọrado na amaka ndị na-ete ebelelebete onye bịara ọjiri ga enyere m aka maka ama ọgbara m ga-ekwuzi Chineke kwuzie m nke azụ ụlọ azụ ụlọ orí ayé bí àwọn olórí máa ń hàn lọ. No. Ó nà bọ́ nìkan o. And now, my name is Eze Davidson. Thank you very much. Welcome. The family I know of no one take I want to know that wine. Because Davidson here look at my first husband. So if you go to I don't want to go. No. I'm not going to come. We are present so much. Thank you very much. There's the wine check over. Thank you very much. I care about you. Shawama. When I remember, sir, Chief Honorable. Let's go.
Play the show. We are interview. Madam, my interview. That's it. Biko onye ka m kele ọmụ abụ ichie obi amaka ụja Elias njọdụ onye mere njọ omemma na-emere onwe ya afọ otutu ekele gị biko menụ ka ọha na eze mara ife jikọta gị na ezinụlọ na-eme mmemme taa ezinụlọ bụ ezinụlọ m nna m na nna ya bụ nwanne ọdọ nwanne m kpọmkpọm ọ wee dọta m na nna ego ihe na be anyị n'okirikiri be anyị o were ihe mwelu ekele m gị afụrụ mgbe ị na-agbasi nsi wee siri izu ka eme na-asị ide ka iji ya ọ ga-adị gị na mma n'aha Jizọs gbara anyị ka isi wee ka gị na-asị wee dị oge ọ dị ndụ ka o si wee bie ndị ya my good friend my good brother nwe problem nyekwuru ya ọnwa alụ m ga-atụrụ ya ọ bịakwute m tụọ ya maka nwata na-atụrụ okenye alụ okenye na-atụrụ nwata alụ nọ nwanne m n'ụtụtụ ụbọchị a ọnwụ mụ na-etụchara alụ ya anyị ga-eme olu na mgbede akpọọ m na fon n'ọnwụọ ọ ma bịa na nkwa agwụ ebe ọ bụ ebule nnabaoji ebe anyị n'ọnwụ mgbe nwanne m nwoke ekele ngị anyị na-agba ekpe si na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndụkwala aha Jizọs ana m atụgbudo ọnwụ abịakwa n'ọzọ mgbe unu ga-abịa n'ọ na a na-agba ngwa agba akwụkwọ nke ọ mụtara nwaanyị chara aja adịghị nwaanyị chara aja ebere anyị na-ebe bọta ọ ga-abụga ndị ga-ewetara anyị mmanya elombre na na-efe n'elu na-efe na ebere nneta ya bụkwana na ụmụ bịa n'ọnwụ n'aha Jizọs amen ekele ngị njọ dọrọ onye njọ njọ dọrọ onye mere enu omemma na-emere onwe ya ego bọọzụ na-ekele gị wee na-asị na-edo oke ọbụla bụ mma na-ebu nkwụ enu na-ekpekpe sị na ihe bụla bụ ifuru tụfuru mmemme a ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ ọ bụ mgbagharị iji ụkwụra Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ekele m gị Chairman, PDP, Comedy World, Honorable Ugokufalaga, because Nadia, I can see the woman leader, Comedy World, I can see the Lord. Lord, I hear. Praise the Lord. Because one of them, I can't
ụbọchị na mana ime nọmba ịba ndị ebe a gasị nwunye ga-ekokwe na gị ịghọta ekele ụmụnụ biko anyị wabụ ndị ụmụadị PDP ward Honorable Davidson Eze bụ our ward chairman who have deputy Muniano for 7 good years and some months. It was a root song. Today, after I know how to work. I ain't telling you about the PDP battle. I like to the executive battle. Now, short here. No. Now, never, cannot your people, you're not step back to life. But I am a person, the Almighty God, who is the creator of heaven and earth. But here you time, I am really Julana, even Kai never know now. I am really can have a fine. Nina, Honorable Davidson Eze, the best woman of all life. Honorable Davidson Eze, I know, here is Maliana, who the PDP Busuku. You will know where if you are so on the engineer Bob, but in case of people ask them to be a medical cerebral or MC Bob Macana, or noble MC. How can they make millions of people happy at any time? But I am the PDP at the box, even on your room, soon cashier, you can hear the room, no be lying one. The very long, okay, all your blood in the garden, all depends on you to do your own. Man, I'm more close to it. I'm about to do that. I'm about to do nine. That's nine. That's it. Now I'm going to be Davidson Eze. I'm going to be doing the open. Amen. No. You're welcome. We really appreciate your presence. That is so much. Ekele m gị o. Biko megụrụ ka ọha na eze mara afa gị na onye bụ. Afa m bụ Honorable Ugochukwu Onaga. Ọ ga-adị gị na mma o. Anyị fụrụ mba unu gbara mmemme a ka unu si wee chazuo ya bịa sị ka ịgwagodo ọha na eze ife jikọtara gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị taata. Honorable Davidson Eze onye a na-enyi taa bụ a Johnny fellow. He's a very nice man. Moabu is deputy chairman for 7 years and some months. The man bụ ezigbo mmadụ. Anyị wabụ ndị PDP ụmụadị kwenyere na ọ bụ ezigbo mmadụ. Mgbe ọ na-enye anyị uguduola anya ndị anyị nwa na-akwanyekwere oguduola ya. Onye ka anyị ji wee si n'ụbọchị taa ka anyị hapụ ihe niile nke anyị na-eme bịa kwanyere ugwu ikpeazụ. Mụ na onwe m bụ onye a bụ Honorable Ugochukwu Onaga na ebe a since yesterday night. I just took an excuse in the morning around 6 o'clock to go and take my bath and come back. Honorable Davidson Eze bụ ezigbo mmadụ a na-ekwu maka ya. Ịnegweda anya n'ụbọchị taa nụ nwee enyilie. Ọ dịrị izi the senator na-represent Enugu West ịhapụ ihe niile ọ na-eme na Abuja wee bịa sị ka ọ bịa nọnye with the family and the PDP family n'Ụmadi. Ọ dị ogwe n'izi our honorable bụ Honorable Okechukwu Aneke House of Assembly member ịbịa n'ọla ebe a sị ka ọ nọnye ihe a na-eme. Honorable Philip Oko bụ Udi local government chairman bịakwa n'ụbọchị taa sị ka ọ bịa nọnyela anyị ịfụ na ihe a na-eme gala ọfụma. Na on the not share anyị sị ka anyị kene ha ncha niile na-asị ka Chineke gọzie ha ụzọ ọbụla bụ ụzọ nke ha si wee sọpọtụ ezinụlọ Davidson Eze na PDP family n'Ụmadi ka Chineke gọzie ha mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Ekele gị Honorable Ugochukwu my namesake. Ọ ga-adị gị na mma igwubozi na-ekele gị the whole Boz Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụla bụ mmanụ bụ nkwụ enu na-asị n'izu ụka eme na-asị ideka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ọ nwere ihe dị ka ihe ọzọ dị gị n'obi nwere ike ihe ọha na eze ma ọ bụ ihe na Chineke ka o mere ezinụlọ ma ha mesa mmemme anụ. Ana m ayọ Chineke ka o nyere ezinụlọ aka ka ihe dị otu a hapụ ịgwakwa ha n'ọdị nso n'ihi na ọnwụ Davidson bụ ọnwụ akara aka wee nwụọ. O jere ụlọ ọgwụ for one day asị na ọ nọ n'ụlọ ọgwụ
wee sie ndo ọ just na ọ pụta jewe ọrụ on the way ọ natahozi anyị na-ayọkwa Chineke ka ọ kasị ezinụlọ obi na-ayọkwa Chineke ka o weta ndị enyemaka n'ihi na Davidson ka nwee unfinished work to do on this earth. Ụmụ ya ka dị obere nke ofu ka nọ na secondary school ofu ka nọ na university mana anyị na-ayọ Chineke ka o weta ndị enyemaka ga-enyere aka ka ụmụazị a wee pụta wee bụrụ ihe ha ga-abụ ihe a ha kara ebu na ọ bụ na nna ha dị ka ha ọ hapụ ịpụ maka na ọnwụ nna ha bịa ga-eme na ha ma mbịa n'aha Jizọs. Amen. Anyị na-ekenekwe Chineke n'isi awa sinetọ RG Ostangu onye nke kwere nkwa na ọ ga-azụ nwa nwoke nọ na secondary school to the university level. Anyị na-ayọ Chineke nna ka o nyere that honorable sinetọ RG aka ka o nwekwa ike mezuo nkwa nke o kwere n'aha Jizọs. Amen. Ekele m gị wene ebe na-asị na ije ahụ bịa n'ezinụlọ aga dị ka aja ka unu chụrụ ezinụlọ unu from today ihe dị iche ga na-eme n'ezinụlọ unu ihe abụla ekwara nweta sinsi ya oge si na mmemme a wee mere unu n'aha Jizọs ọ ga-adị gị na mma ekele m gị Regalo, no. Ndị nwe obodo ekuliko obodo ekuliko Thanks, sir. Ja, goed in there. Okay. I'm good here.
Mami ekele m yo. Biko onye ka m kele? Ọ ga-adị gị na mma o. Na mgbe ana m akasi unu obi sị ka unu hapụ ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ụzọ. Biko gbagara anyị ka gịnị ya si wee dịla mma oge ọ dị ndụ bụ ezigbo mmadụ. Ekele m yo. Afọ m mgbe ị na-agbasi nso ụtụtụ si nso ụnyaahụ sef wee si n'izu ụka eme na-asị ide ka iji ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ka anyị na-echere ka o mere ezinụlọ ma mekwarụ gị mụrụ mesa mmemme anụ. Amen. Ekele gị o. Ego bọọsụ na-ekele gị, the bọọsụ Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụrụ na ịbụ mma na ịbụ nkwụ elu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Were ekpekpe na-asị na mmemme unu mee taa ọ ga-adị ka ajekọ n'uchu. Oge esi na ya mewu merụ unu amara ife dị ụkọ na ezinụlọ na-enwetabeghị oge esi na mmemme wee merụ unu n'aha Jizọs. Ekele m gị o. Ọ nwere afọ a na-etu gị etu? Afia emela ọda. Ekele gị o. Wee na-asị na ọ ga-adị gị na mma o. Ekele gị. Ego